What do you call these plants in your dialect? These plants are called Paragis plants. In Igbo language, they are calling it Ijite. Do you know that this plant has a lot of health and the spiritual benefits? If you are suffering from the chest pains, waist pains, knee pains, or you are suffering from rheumatism and arthritis, or you match or you eat poisons, this plant does a lot of work on it. Igbo mụrụ nze, Igbo mụrụ ọzọ, ekene m unu. Anyị abatakwara ndị ihe gbasakwara mgbọrọgwụ na mkpa ifia. Nwanne m gee ntị. Ndị be anyị si na mgbochi ọya ka mma karịa ọgwụgwọ ya. Echebena ka na ọ bụ na ọya abịakwute gị before you think of what to do. Nwanne m, jee chọwa this Paragis plant. Ndị Igbo na-akpọ ya Ijite. Ọ bụ na iweta m afịfịa ọgwụ a, ihotelu nye na mgbọrọgwụ. Ihote ya na mgbọrọgwụ. Mgbọrọgwụ ya eji ya eme gịnị? Agwọ onye mee gịnị? Onye litere poison. Then ọ bụ na ihotelu nye ụdị ọ dị, ịsa ya ọfụma with nnu, wash it very well with salt. Then you parboil it maximum of 20 minutes. Ihotuo ya. Tupu irie nri ụtụtụ, enwere nya 1 grass tumbler. Tupu ị na-akpụ ụra, nkwara nya 1 grass tumbler. Mere m ihe maximum of 1 month interval I give you. Ị ga-abịa na my comment bịa mee gịnị? Bịa kọwaa ka ya bụ ihe si wee mee. Nwanne m, this plant, onye ọbụla na-aya stroke, ejikwa this plant were eme gịnị? Cure that person instantly. Nwanne, kedu ihe ọma ị ga-emere m dịka onye Igbo? Ihe ọma ị ga-emere m bụ na ọ bụ na ife ozi a, biko kaba arụ, share this message to all the social media handle maka ya bụ ihe ga-azọ ọtụtụ ụmụnna anyị ndụ. Oke na ọrụ dịrị mbụ mfu ihe mma abịa nkọwara gị ya. Echefukwana isonye n'ihe na-eme na my YouTube page. Tie m akara subscribe ma gwanye m igwe ozi gị oge ọbụla m wejere ife ozi ka ị nwee ike ije gere ya. Cheta na abụ nwanne gị nwoke bụ Mazi-UC. Ndị Igbo si na ọ bụ na ọ bara isi, ọ bara agụba, mana ụmụnna nwezuo akụ, iro na asị ga-ana. Cheta na ihe mkpọrọ ya bụ Paragis plant nke ndị Igbo na-akpọ Ijite. Igbo bụ Igbo, asị m ndewonu.